before mbido go di rap nwanne ka iwe ọjị tukwa nzu nke a bụkwa omenala anyị chukwu abịa ma anyị akpọkukwa nne gị okuo ndị a na kunu bịaza n'anyị si adịm black and proud ezigbote nwa Igbo nnolugodo ofesi nga na-eri onugbu with offense alanya na abụ asụrụ asụ mkpobi n'isi ewu ya na abacha agwọrọ agwọ nwanne nye m mmanya ọkụ ma ibute nkwụ ọcha ibupu champagne na mabụrụ onye ọcha las egwu ọnwa n'ụwa mgbede ịkpọlụ m egwu Ọsadebe maọbụ Oliver Dike Okwe highlife ebili maọbụ egwu ogene ịfụalụ m ọja ka mgbe egedege Igbo nwere top men na politics na gọọmenti business na military jụọ ese na rịarịa na main market ndị Igbo na-ebu ozu die every weekend ọ dị ka mara na Jizọs bụ onye Igbo ngwatọ ntị na ana ka nke ọlụ gị ilo Igbo na-anụ ụwa uwe mebie ekwulisakwa na nwunye owite ego ihe ọkwa ịma na ndị Igbo na-agba mbọ ma hụ mana na brọd anabata na yo city ya ga-abụzi yo landlord echefula